Otu akpọrọ Anambra Youth Volunteers na-achọ njikọ aka n'etiti ha na otu Anambra State Association of Town Unions ASATU iji wee kwalite ya bụ okpoko a na-akpọ inwe Anambra State enwere udo na ya ma nwee ezi nchekwa. Ndị otu ha mere ka amata nke a n'oge ha na-ekwu okwu na ka ha nwechara ọgbakọ izugbe na ASATU Secretariat dị n'Awka. Onye ole bụ Blessing Uchendụ gara wetara anyị akụkọ a n'uju. Ndị otu ahụ bụ onye ndu ha bụ Maazị Chukwuma Okpalaezukwu kwuru na ya bụ njem bụ iji wee zuo oku ọkammụta Prọfesọ Chukwuma Soludo na-akpọ ka ha wechiyata obodo ha ghara ikwe ka ihe egwu ma ihe mmebi ọbụla bịakwute ya. Ọ gara n'iru kọwaa na ya bụ otu na-achọ ịchịkọba ihe akpọrọ Anambra Youth Volunteer Scheme nke ebumnobi ha bụ iji wee nyere ha aka ịbụ mmadụ ka wee gbaa mbọ chụọ mpụ na arụrụ ana dị iche iche na Anambra steeti. Maazị Okpalaezukwu gakwara n'iru kwuo na ya bụ volunteer group bụ nke bụ ndị Igbo na ndị ntorobịa anya ruru ala ndị weftere oge ha, ike ha na akụ ha iji wee nyere steeti a aka ịhụ na enwere nchekwaba ịgba ijikwa wee mee ka obodo niile wee bụrụ ejiamaatụ. Ka ọ na-anabata ndị otu ahụ ka onye National President nke ASATU bụ Barrister Titus Akpudo toro ya bụ amụma ndị otu ahụ ma kwue na ọ bụ ihe dị mkpa n'oge dị ugbu a iji wee nye aka hụ na akpọghachitara nchekwaba ịgba na steeti a ma kwakwazie ha nkwa na ha ga-ejikọ aka ọnụ ịhụ na ebumnobi ha bụ nke guzosiri ike. Site n'Awka, abụ m Blessing Uchendụ maka akụkọ ụwa ABS.